BBC Igbo. Ihe nkọmịkọ na nkọkịkọ, ekike, nri ndị Igbo na njirimara dị iche iche. Isoro anyị, ị nwere ike kwuo uche gị. Na BBC, ị ga-enweta akụkọ egwuregwu, ndọrọ ndọrọ ọchịchị, akụkọ Igbo niile nke na-apịọ ka o si apịọ. Ọ wụ ihe obi ụtọ na ndị Igbo eketela oke n'atụmatụ BBC. Ọ ga-adị kpọkpọ chere aka hụrụ anyị. Ndị be anyị dienunu mere anyị ga-ewetara unu akụkọ dị ọkụ ka o si dị ọkụ. Ndị be ka anyị na-apụtala. Ndị be anyị, kedu omere? Ebe ọbụla akụkọ Igbo na-aga, anyị nọ ya. Ndị Delta nọ n'ebe a, ha na-ekene unu. Anyị nọ na BBC. Anyị bụ BBC Igbo. Ekwucha ọkụ na mgbasa ozi.